Ọ bụrụ na ịbụ nwa itorobịa na-agba mbọ ọfụma maka aganiru gị na ọdịmma ezinụlọ gị, biko, do not be too desperate. Na ọ bụrụ na ị na-achụ ego, take the world easy, were ya nwayọọ. Kama m ga-eriju afọ dachi ụzọ, kama ka m kwụrụ ọnụ agụ, kama m ga-agba ka ngwọ, kama ka m tụwa ka nkwụ. Maka na ụnụ n'anya, ọtụtụ ihe na-eme, ọtụtụ ndị mmadụ na-etinye aka n'ebe ekwesịghịnụ, maka na ije họwa afịa ekwe ụmụnna ha, ije họwa asị m ekwe ụmụnna ha ba nganga. Ị na-agba mbọ, ị n'obodo oyibo na-agba mbọ, ịgbagodo mbọ, ọ dị ka ọ bụ amachi ekwene. Ihe ọzọ ị ga-eme bụ ịchọba dibịa ga-agwọrọ gị oke ite, dibịa ga-agwọrọ gị ibobo, dibịa ga-agwọrọ gị ọgwụ ka mgbada ka ọma n'ọnya. Ichefuzie na ị na-arụ international, ọtụtụ ndị amụma ụgha na ndị dibịa a na-alụ gị local. Ọnya bụ na ọ bụrụ na ọrụ cast ya, ọtụtụ afụtasị na ha nyere dibịa dị otu a maọbụ pastọ dị otu a ka emere ha ihe nke mmụọ dị otu a. Ya bụ ihe cast ya epunechi gị ụzọ. Tupu ị na-eme ihe, matagodi amata na ihe ahụ ị na-eme na chi gị anabata ya bụ ife na onye ụwa gị ọ masịrị ya. Ọ bụ mmadụ niile ka ịgwọ ọgwụ dị n'akara aka ha. M na-agwa gị nke bụ eziokwu. Ọkụkọ na-akpa nne ya anya ufe akọna ya. Mara ebe i si, mara onye ị bụ, jiri nwayọọ gbawa mbọ. Ị na-achọ ka ị nweta G-Guard ka a na-etu gị odegwu. Ọnya bụ ihe dunagara ọtụtụ ụmụnne anyị tata n'ụlọ mkpọrọ dị iche iche outside country, maka na asị gị na izo gara ọfụma, gị gaa na onwe ihe ga-emenụ. Ife ahụ ịmakwa na obodo na-asọ nsọ, the law of land anabata. Nwanne m, jiri nwayọọ chụwa ihe nke ụwa a, ị ga-enweta ya n'uju. Ebe onye ọsọ ruru, onye ije ji eru ya, is a matter of time. Ị na-agba mbọ, gbasie mbọ ike, mara ndị bụ enyi gị, mara ndị bụ ezigbo enyi gị, maka na oke soro ngwere nwa mmiri ọkụ, oke ọ ga-agọkwa ngwere. Ife dị na-agwa gị bụ ife ọtụtụ ndị mmadụ amarọ. Ị na-ajụkwa onwe gị ajụjụ, kedu ihe kpatara ọtụtụ ndị big man a ji ego anaghị ekwe agwa gị the secret of their wealth, ebe ha tinyere aka tupu ha akpata ego ahụ? Maka na a sị na agwa nwa ogbenye ihe eji abụ ọgaranya, ọ sị ka ọ hakwa ka ọ ha. Maka na ọtụtụ gwa gị ihe ha mere wee buru odegwu tata, ị na-agba n'aka onye ị nwere naju gị afọ. Be contented with whatever you are doing or whatever you are having. Ihe agba n'aka ejighị ugogbe enyo ya. Ụmụnne m ndị Igbo, a sị na ọkụkọ ga-abụ oke ga-esi n'eju ntị anyị aha ka okpu ata. Onye a gwara afọ ọzọ agwakwa ya. Ndewo na ị gere m ntị. Tinyere m okwu a n'uchu ma kaba arụ gbasa ozi a ka ụmụnne anyị mụta ma sonye ihe ga-enyere ndụ ha aka maka ọdịmma ha na ọdịmma ezinụlọ ha. Ọ nụrụ ka ara ibe ya. Aka mbụ, nwanne gị bụ Maazị UC.